Ụlọọrụ onyeisiala kwuru na gọọmenti nke mba United States of America egosila ịdị uchu ọhụrụ iji kwalite amụma ọrụ njikọ aka nchekwa yana Nigeria nke gụnyere mgbasawanye ozi ọgụgụ isi nakwa inye ngwa ọgụ iji kwado ọgụ a na-anụ megide arụmọrụ ndị oyi ọha egwu n'akụkụ ala anyị dị iche iche. Ya bụ nkwa sochiri ọnụ ọtụtụ nzukọ welitere isi were ọnọdụ na Washington n'izuụka gara aga n'etiti ndị ọrụ si na Nigeria nakwa ndị ọrụ mba US. Ebumnobi ya bụ ịkwalite udo, nchekwa na ịchọ ụzọ mmekọrịta ọhụrụ ọzọ. Nyabụ ife dị n'ime akwụkwọ ozi nke onye ndụmọdụ pụrụ iche nye onye isi ala n'okwu metụtara mgbasa ozi na strateji BU Uju wepụtara taa. Ọ gbakwunyere na ha kachapụrụ akụkọ nke mgbukpọ na ala anyị, kwụsị ike na tigbuo zọgbuo na Nigeria detụrụ iri na ọnụ n'akụkụ okpukperechi nakwa agbụrụ niile.